Ndị be anyị ekele m unu ọ ka bụkwa Ebube Anedo and with ife nchọrọ ikwu kịta ihe nwere ike ọ bụrụ my last video. O nwere ike ọ bụrụ my last video maka na ọya dị mma na mbịachara ụwa na emeghe m ife mbịalụ. Please, my fellow Biafrans, after watching this particular video from our brother, please help me and share this video so that this video can be able to reach to so many people, because this our brother give a serious advice to all the Igbo people. So if you know that you like what I'm doing, you like to support me, please do well to like, comment and also share so that our people can be able to know what is going on, because this is a serious matter and we need to watch this video so that we will know what to do. Thank you as you continue to watch the video, and God will bless you. One love. This video is for advice. This video is for educational purpose only. If you want to learn, you have to calm down and watch the video. Ndị be anyị ekele m unu ọ ka bụkwa Ebube Anedo and with ife nchọrọ ikwu kịta ihe nwere ike ọ bụrụ my last video. O nwere ike ọ bụrụ my last video maka na ọya dị mma na mbịachara ụwa na emeghe m ife mbịalụ. They are after ikpochapụ ife a na-akpọ Igbo, and oke nọ n'ụlọ gwara oke nọ n'ilo na azụ dị na ngịga. Obodo dịka obodo isi ụzọ ha ma na ụzọ agbata webatawa Nnewi ụkpọ webatawa Nnewi part of it oke ọfịa maka ndị ọsọ nwere ma area wee mmadụ atụ ha erugo ha batago Nnewi ha batago Otolo mana ya mara. The idea is just to ikpochapụ mgbe ha bịaziri fụ gbaa tọọchị ndị ka anyị mmadụ gbaa tọọchị wee fụ ifedo n'ala Igbo saịdị anyị emetụgbo aka o wee wuo ha kpata oyi. Ndị Igbo, as I speak with you, my own life, achọrọ m ikwulie n'isi ndụ m kịta, because ụdị mmadụ m, I don't stress when something heavy wants to come. I would rather let it go, let it happen. Onye si okwu si na kama ifere ya eme odogwu ife mee na stand. Ndị Igbo ngwabunizie n'ụla ka nkụwa aka uwe ahụ. Onye ọwụna gwa one man one wife ma ya ụla or a strategy, onye ahụ so ọnụ ọmụhụ na oso. Ndị Igbo ịmalife nwunye oyi amụ nkịta nwee. Ndị Igbo ịmara nwaanyị onye ya enyewu nni, sorry, ma ife ndị ya azụ mụọ ya. And nni ugboro ịtọ n'ụbọchị akọtụzie to ugboro na abụọ. Ifiri na strategy eji wee na-etipịa ya etipịa. Strategy ha abịago obodo mụ ife, obodo amere ngozi. Ọnya ka ndị ọcha bịakwuru anya ha ka adọ ebe a maka udo ụbụrụ Chukwu ji wee gozie anyị. Maka ndị bụ na ha ya ahụnụtara nwaanyị ma ọ maka na ndị bịagoro ndị ha bịa fụ na omume ha mere ha bụrụ obere Chukwu. Ndị nwere independent. Ọnya kpatara na omenala ndị Yoruba na nke ndị ugwu ka dị very intact, mana nke baya na-ekpe ekpochapụ. Ndị Igbo onye nwụọ si na ụbọchị ọnwụ ka mgbu aka Yoruba is well strategized from all corner. Ndị Igbo ị na-apụ ala ịkpọ nwa na-egwu Igbo na-akwụrụ ụgwọ akwụkwọ a na-eme n'ụlọ use. Ndị Igbo
onye nwụọ si mmepe a na nye ya ụbọchị ahụ onwe need na onye need na ya afụ ozu si bi isi ekpuo ife tizie kpatikpuchizie onye anataghị n'izie ndị Igbo si ejezi na mọchụarị oso ife anyị ji ọzọ esi eme anyị wee na-epenatakwu mpe ọdụ ka ndị na-ejife a na n'ụwa ndị Igbo onye nwụ biko nkubi ha n'afọ ha na mpempe m si ba ha na tinye m ụbọchị ahụ na tinavidio ka m kwugolie ọhụhụ AI mgbefu mejiwe ekwe mana ọhụhụ AI ọhụhụ wiru nya wụrụ nkubi ha na ka mgbakwa ha na ụbọchị ahụ. You can wait for 12 hours, but let it just be. Ndị Igbo, all but strategy, and it's just to erase. Unu ekwekwana. Esi n'ụka, si n'ụlọ akwụkwọ, si na gọọmenti, ka ihe kpatara na Baịbụl ka eji esiwe in. Ndị Igbo gbagburizie, ndị na-agbapụsị agbapụsị na-ejesi obodo oyiwo unu agwazi na that's the idea ọ ka achụsịsị a onwere nwata fụchala etu ebe a dọ ndị obodo oyiwo ya nata nwunu ndị Igbo. This may be my last video, but I want to drop it so if anything happens to me, just know that I died happily. It's the major message. Onye nwụọ si nye ya ụbọchị afọ. If you know my kind of business, you might make us equal for new. So if you not I want to have 30 different interest group choices here or increase. But I don't care. That's the truth. That's the truth. That's what it is. I'm on no even met to haka. Working only Igbo, I don't care how your wife reacts to what I'm saying. Ịchọ igbu odogwu imekwetu ndị nna nna isi eme onye abụ dị ọgwụ. That's how it works. Nwaanyị wa alụsị, nwaanyị bụ ifenyere anyị, nwaanyị wa ana. So ibubo alụsị so nwaanyị can easily tipịa nwoke ewu. Nwunye gị nọrọ lume nwee elu nke gị. After 14 days, on the way faithful, you make if you ain't going to make you make up. But when Kevin, a time you have Jane and careful. Your chat, man, they couldn't cost the guys. They were named one man, one wife. Now, if the idea is my camera and I are died in a poison, man, nature give. All the boring, in a little fat cafe. All the boring, man. Think about it yourself. So it was strategized that way. How I name it because now when he found oh just that weather. Eba ka na ewukọta ife aji edozi ebe afọ. By the time I reserve I agbụgbụta ọfụma ifufu ya na nwaanyị 10 na anwụ 100. Ka ife anyị ri n'ife anyị odo. Ndị Igbo. Afa mgbe baba na-edo. Guna nwunye gị not intentionally unu dị n'enu akwa n'abalị ahụ bụ niile onwe nyefee ihe ọkpade nye ọnwa mmiri chigata bụsị aka ibido ịkwụsịrị ịnwụ nwoke. Unu na-abụ not ka lesbian have said this before. Ịchọ ife ya eme ịchọ nọmba m menyere gị aka ichi ya kwa ka odo. When you are ready to do that separation, you can be with one people call 10. Utochi na nke ijewe na nke. Anybody can even charge it, but guy money ya nwe ike kan wala weke blues nya je na nke change ho ebu of whatever family or whatever love. I think I've dropped my message so that I will be happy with whatever that happens, because man moka, man the government, man the other interest group, the choice yaketa, and the Igbo choice hotel na azụta chedo una achọghị ọga
but I will be happy that I brought the major message. But they're almost here. And the only way we can start getting this back is by coming back, not running away. Also, I won't get tired of me for what was so. But on actually in our or capturing. Now, the person who nine daughters and do most of them money for and yet their part. And most of them are open and they use. Yet they follow the instructions of the caliphate. Because when you poop get that, or what's going on, can I wait for them? It to accord the one. And then I chill with Nigeria. Another message I got, part of the reason why I even did why we're not living long, our parents mostly, and even us, is because we stress too much and we have adopted stress, although part of us. I strongly believe that is the major reasons why we don't live long. Just flashback, your car, especially way in the East, you notice that you do change your underneath sometimes 3 to 4 times in a year. Your chalk, those stuffs they make noise under the motor because of bad road. Now, the question is, each time you know some sound noise, you go to mechanic at area, right? Have you ever asked yourself, is this motorcycle? Well, no, you can't change the underneath. This motor, you just change the underneath because of bad road. Have you thought of your own underneath as a human being? It's not consigning. Have you thought of looking towards your own underneath? That's why you look at a guy lab. Now let me go back to our attention. Part of why our people prefer or either have adopted or adapted to stress as a way of life. When you watch, for example, you see rice. Ogute rice from maybe with basmati rice. Sorry, excuse me. Also, say basmati rice with miracle. Either the pot or rice cooker. There and there, say for protein, either fish or meat. All the ingredients, 10 minutes, we take turn on nearly. Not test that sort of then go on you. I put on your Ubuaku. 2 days, you web town, you will see apple. Near you, so they give you Friday arrangement here. On Sunday morning, they see the aqua no buy Bachaya is Nipazi no. Few York or Banum man. It will be the Pakawaze and Wongo. See do Faku, a sea rice. It's just rice. You gave rice each. Tipo fight. Then you prepare the offer. Tina the rice. It's not way of life. Is the stress not too much? Or it is agazi. It is sometimes the time I could see look at that. Will ways we can even if it's just for 1 hour or 2. Even if need feel no that but it take a siesta. Ubula because now here we could change underneath. What I mean, like you look at the guard app to check head to toe. This your need okay. Maduga una. Ije abụọkwa no na enwe ọzọkwa gị ijekwu ebe a mmadụ nwụ ilu ebe a jụọ onye mmadụ na stupid question gụnụ ka nna anụ ife a ọ na-arịa ahụ accident ijugo onye nọdụ onye dị brief to stupid question when it happened to me I wasn't even responding to such questions. You just said me is that one alright, because sorry for the loss is okay. Even if you want to sit and stay for a while, you sit and a while and leave. If I do only the brief, stupid questions, let's stop at stuff like this and start adjusting. Moreover, another 4 days. You see, you can't find one idea. We'll give my question.
ije nke ugbo na abụ 2 days to the wake up ije ka ụmụaka asị akwado ụbọchị wake up ije burial day being Friday ije yiri akwa ndị nne Saturday yiri nke ndị ogbe ka wee conclude Sunday sokwa ha jee ụka ije gobe mmadụ like 7 times na mmadụ nwụ. Part of reasons why we don't last. Think about it and then advise your parents. Ekene m unu.